ụmụ Igbo ekone m ụnụ nke onye chi ya zere. Ihe m chọrọ ịgwa ụmụ Igbo ụmụ Igbo bụ ụmụ Igbo ndị ọ ga-adịrị mma, ndị ọ dịwara mma bụ na onye ọbụla ya ebere na mara ka o si eme ihe gbasara fon. Ihe m na-ekwu bụ na mụ na nwanne m nwoke na-eje ụlọ Tuesday bụ 6th of August wepụta n'ụzọ Benin ịgacha ha na ọkada mezi ka ịnabatazi Benin ịyafụ checking point SARS police ndị amị arụrụ 10 to 15 agbara asị ọsọ. Ndị ọzọ na-agbapụta gbagbato glass nene moto gị jụọ gị ihe ibu jụọ gị ebe ị na-eje ịgaba, mana ndị ikpeazụ ajeziri gị ndị ebe akachazi ozi ndị ọzọ anyị aga na line ha nọ wee bụ apụta paakị gị ịgbatucha glaasị gị asị gị chita fonu gị echiri fonu gị asị gị bịazi isozie ha. So nke na-eme bụ na ha pụta kwụsị mụ na nwanne m nwoke wee chiri fonu anyị na-abụ nke m odibo nke nwanne m nwoke ofe weba na bọs onwe bọs ha debere dị ya yellow and red epentịrị bọs eji agba transport na Benin wee pịba fonu. Nwanne nwoke na-agwa ya na ihe a privacy ya na onye ọ dịghị maka o si esi wee bata ọsị na amaghị ha na anya pa ka ọrụ ya nọ ndị federal gọọmenti debere ahịa na a na-ejidezi ndị kidnapa na ndị osi ya na ọsị ha na ndị ihe dị wee nenegide fon wee fụ meseji ma bọda akụ ka anya na ndị mmadụ si eme ihe ego na obodo ebe o si wee bata wee sịkwa ya n'ọkwa gaị nọ na-arụzitere nọ gaị ka ọ na-arụ nọ na-epururu ụmụ gaị ego from there atakụrụkwa agbọ na okwu ụmụazị okwugidekwa ya ife na-amara asịsị gbanye nwanne m nwoke ankọf nji ikwu atụkwasị m ọrụ ụzọ na-abụ sị mechie ọnụ na ọ gbasara m na onwe ya kwuru na fon m. Nwanne m nwoke sị bụ onye na-ekwazi ahapụzie m na ha na-echi ya blọọdụ ahịa na onwe ihe na-emere na ha echi ya blọọdụ ahịa na mmadụ na-agbụgwe na tụkwasị nwa bọda ankọf kpọchie ya ankọf were fon na-ese ya sị na eti ya online nke a na ọ bụ frọsta nọ na-epururu ụmụ gị ego. Ọ na-asị nke bụ na na-epururu ụmụ ego meseji sef 2017 na ọ bụdị ihe a biznes edosakpa biznes na-ewetara ndị na-ebutere ahịa mana ọkwa fọrọ ndị asị na amaghị ha na-akọrọ anyị fon onwe ya akpọgbu onwe ya makwana ebe ị nọ fọrọ ndị a nwanne ụka sịkwa ka esi mezie na ha sị na ya weta 500,000 ma bada sị 500,000 for what ọ sị na agwachago ya na ego anyị bụ 500,000. Nwanne onye ji fon ejide ihe niile nwekwana ihe onye emezi na-abụghị yọba beg ọ pụgoro ebe a pụ n'ime ịkpawa ya ma were agwa 20 ọsị for where 40 for ego niile anyị jide ya pụtara for something thousand ego anyị ji eje n'ụlọ obere ego anyị tinye n'akpa. Ha sị na ahịa ewekwa the money na ego ha na-ewe anaghị eji ya n'akpa aga na amara ya akpọsị kpọọ na ihe anyị emekọrọ anyị bụ anyị iweta fon ka anyị kpọọ mmadụ bifo ya na-eme ihe eburu gị anyị etogo ma bọda ankọf tinye anyị na moto anyị bụrụ sị ka a na-ejekwa onye isi ha n'ọfịs onye isi ndị EFCC na jizi na-asịpụta anyị n'ọfịs anyị kpọ n'otu bụ ezie anyị eruo di ya ka anyị na-eru di ma gbara sị onye nke bụ anyị na moto nke maka ofu onye bụ onye bara anyị na moto jebe na Ogbomediam University position na onwe position na ha na-eyuzu nọ di ya nye hapụ m ka nnaba na ka njezi mara ka m mezi gbara sị na onwe enweghị hapụ m na m ya nọ bụ na-eme nnene enweghị hapụ m tiri setụrụ ọdị kesi mana ejighị m mana m enweghị ichi ihe m fon ma na mụ nwe ebe m na-eje jide ki moto anyị jide fon anyị ihe aka egwudara anyị ogide ha ma gbada wee nyezi ma gbasa wetazie kọl weta fon wee mee kọl wee kpọọ ofu nwanne nwoke ka ọ chara ihe meni si ya tiri anyị ego wee megide wee tinye anyị 100,000 ogwe ndị a na ihe agbagotara bụ 100,000 emegide ụfọdụ n'ime anyị kwuchi ọkpọ ndị otu ha nọ n'ụzọ ahụ ụfọdụ na-ekwe ekwe ụfọdụ na-ajụ ajụ sinechi anyị ego anyị na ego anyị bụ 500 eme ha ọdịbe 400 ekweta ka esi megide nke a nso anyị wee bụrụzie ama mmasị n'ọnya bụ senti n'ime ha wee si anyị weta dị 500 anyị weta dị 100 eruzie ebe ahụ anyị kwụsị ha n'anya anyị gboo anyị emere ka ya na-agba ọsọ karịa suspect dịka onye karịrị more than that wee buchi ebe anyị azụ wee ruo di ya ebe ha nọkwa bak anyị na-ejekwazi Igbo wee drọpụ ya ọchọkwa ijide ma bọda bara ya mbasị gị na nya trọsụ onye otu ya na maka ha trọsụ na 100,000 ka anyị nyere onye nke soro anyị wepụ ọgwụta ga-esi wee hapụ anyị. So ihe na-ekwu bụ onye na-eji Igbo ya na fon na-epichasị ihe niile penseji niile ya bụghị nwere ka esi wee kpọ ụdị akọ akọrọ dị ya nya pichasị ya ma nke esi kwụrụ ya ego ma nke o si kwụrụ ndị mmadụ
maka ejide gị atọ nọ ya upside down anyị were ego fon jide gị n'ime ọhịa nwezi onye ihe inwezighị ike dị ahụ so ọ ka mma na iwechisiri everything na fon gị ịpụta gafere onwe gị enecha fon gị ọ bụrụ na onwe ha afọ ga-esi jide gị ha hapụghị maka ihe ha na-eme ndị na-afụ m ofu onye na-ere fon onwe ihe ha ji na fon ahapụ demand na ba fon ndị ejidere karịrị nke anyị sef onye ejidere nwa mana ejidere demand na-agwa ha na ya nwere kọmpanị na ya na-arụ egwu otu gwa sị nọ story demand kwuru more than nọọsụ demand kwuru 400,000 demand gwara agwa ha na isi obodo oyibo bata na ya nọ Thailand na nọgo Thailand 20 years na jere ịgba nkwụ nwaanyị sị ya na ọsị ihe na ya nwere kọmpanị na ha ọmanụ na ndị abụ ndị ha na mmadụ na-aba ihe na demand 400,000 ihe agwụ onye sasị gwara anyị ama m na eziokwu maka demand bịakwa na steshọn ebe anyị nọ ogbudịghị oge ofu ebe anyị na-ede statement obere oge hapụkwa onye anyị na-agwazi anyị na onye asatụrụgo anyị nọrọ ọhịa gbugbo oge na onye a bịara hịa si na onye nyere ha 400,000 ụta ka ma ọbara si omechie anya wee kwe 100 eji narazi anyị 100 so ọ bụrụ chọrọ egwu ụmụ Igbo onye n'ozi anya tụọrọ nwanne ya ka ọsọ bụ ndị Benin ka pụtara udo dịrị ụmụ Igbo ka o mesịa